Have a nice day. Kevin useless human being. Hello, my sister. Now, congratulations to you. There was sir. Good afternoon. I want you to say a very big congrats to yourself. okay. Let's have it. Can you say that? Can you do that for me? Congratulations. To yourself. I'm a man of God. My name is Morelight. Okay. I'm a great prophet, a full-grown man of God. My sister, I was just passing. I had a voice from heaven. Congratulations. Heaven. Heaven. In the book of this guy, I was thinking it's an eyesore for a woman to get married and start looking for a child. For over 3 years, am I communicating? Yes. Okay. Heaven send in this festive season. Yeah? This is your month. Heavenly traffic. Oh. You need to clear it with what we call a provoking seed. Run. Heavenly traffic. We say we need to clear that with a provoking seed. Believe you me, before by this time next year. How come? Try God. No. It's bago na agum. I just mbata kita and if no kita can na bata. You when do me for ni moon. So look at the mama, you go to go do me in the me before na esi beef. Give me one name why no. Omego come mama na can be can you tell me in the me can we go do. Listen to me ka. O esi bezi fa esi. One name why ko be make na talk. Ke ro shaje na nke match code ki je go tell me in the me. Go to Ibo. Continue. One anyway. Huh? Your sister shy. But you have one okay. Cabo the second one. One ever we finish. Jesus. Have a nice day. Kevin Aja. Olori. Unusi. Eje ti say no mad. Useless human being. Ndamumo, otaku say jale ti say family. Olori. Ibe na asim na na-achọ nwa generation gị chọba nwa onye jibe afọ na-achọ onye na-achọ nwa for 3 years epiti ụmụ nwaanyị na-adịghị unu ntị izi ọfịa ka mfụkwa na compound ọzọ otekpuru si eje etisali ezinụlọ mmadụ isi na na-enye nwa a na-eso provoking seed tukwuru mmanya na na-achọ nwa since 3 years mee We must learn a lesson. I want to talk. Fabiakwa. Efi wo kubu no mi since o bo na wa kiti kwa mi te tira ka yin ngara na fa ba wale. Kubu no ga ma lu ka na me kubu no ku. Efi go be a man. Be a man, not all the table. Go no si na. Kubu no yo ku no wale. O mo na di na eba. Kubu ni fi ku no ebu no. Okay na tu ebu. Aha. Be a man. Ogini. Kubu no ku nu. Right. Kemu jimarum ngwan ko nyimbe dor. Awani ro. Wani. Da chu ko bodo angwan we yasna ma na na juko. Oh we yo. So so. Wala o ka pe dor. E ba mu wa ma togu. Ijo ni ne bo ni ne mo de kuru bo do wa. E ba mu wa ma ka lu je lu de kuru bi de ba. Jilobi. Every moment I'm not Yeah. Why you
nya. Ako mun. Apụtara m onye be m. Nwanyị bịa n'ife na-agụ mbụ vegetable soup. N'enu nke na-agụ nwoke. Na azụ nwaanyị nwoke na nwaanyị ọfụ. Nwanyị tinye azụ gbakọ na ya. Tinye eri ya mmịọnụ, tinye abụba anya. Organize ya imofe gbuo ego so nwanyị. Inyere ya ego. Wele bunye nwanyị. Mụ na-ego ezuru. N'isi sikiri na ego ezuru. Ego ne kinyere ya. Ego ne bi. Abụ ego nyere ya. Ego na ha na nso. Atụrụ so ngatụrụ. Ego na ya ha na nso. Ile ga akwa. Ọnụ nla na abụ ego ne bunye nwanyị ego. Anyị na nke igwe na-enwe ezuru ori atụrụ. Nke na nke igwe. Igwe kpọm oku mbịa. Aga batazie. Nwa bi mmiri ka nlie. Ọ na-apị fon. Nwa bi mmiri ka nlie na-apị fon. Mgbe si ọrụ gị ka m na-agwa nwaanyị wee kwụrụ ọtọ. N'enunu m. Wee nwe m aka. Onye na-ebe biko gbataria mmiri. Nwe m aka wee rụọ ọkpụ ọba. Kụọ agba nchawa anụ nta esi n'elu wee daa. Nwata nwaanyị anyị ji agụ n'asa anyị na-amụta. Ikpụrụ ọdụ fon isi m kwụrụ ọtọ. Wụrụ dawasịa ya ọnụ kụlie ya. Sị ka m jidonwe m aka ka m zuru famili m. Nke na nke igwe report onye ọrụ. Akọmasị m nwe ka n'ọgwọ m nke o. Onye gwara ka onye kwufe gị ka nzube be m ndekọrọ igwe wee sị m family first. Family first, yes. Mkpọrọta family na ama onye etiri m ọnụ. M ozugbo onwe m papịa gara nke gara ba nweta nwechasịa bata na ka ndị nara ala. Bata be m ọbịa efi mmụọ na mmadụ na-atụ egwu ka lalụ na be m. Nwa kpochi ya n'ụzọ azụ. Nwaanyị ahụrụ ọkụ. Open this door nwaanyị persist ye. Open this door ka m na-ekwu ka ntị ka m kpata nwa igwe mmapụrụte m 5 feet above the grass level. So we miss na age. Ebe a mụ niile anyị na-ebe ofe osi mba n'ime ka mmiri mmapụta ka m bie Nwata nwaanyị anyị ji agụ n'aka mmiri n'asa wee mọpụlite ya elu. Onye ọrụ n'ala. sụọ m ọrụ na eji ụlọ ọnwa otu ndụ nwaanyị ewekwa akwa enwebi ama efe Igbo ụmụnna ife ebe na mbụ amanụ kitikwa n'ụmụnna ihe ọbụla ga-ete ka iri stọọ dignity of ụmụnna nwaanyị a ọ na-ahụ na ndụ na n'ozu Jesus. No peace for the wicked. Okay, I'm